Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Otu jikọtara ndị ọrụ obodo n'ala anyị NLC na mkpirisi bekee emeela anyị iji ime njegharị iwe iru uju gbaa gburugburu ala anyị n'ihi ka ọnọdụ enweghị nchekwa ji rigoro lele ọjị. Ha kwupụtakwara na ha esila n'ime pati Labour pụọ n'ihi na ndị ndu pati ahụ anaghị anọchite anya ha nke ọma. Onye spika ụlọ omeiwu steeti Rivers Ama Egwule nakwa ndị omeiwu mmadụ 15 ndị ọzọ nọrọ taa kwupụta nsonye ha sonyerela pati APC ma pụọ pati PDP. Naanị ndị omeiwu mmadụ 10 fọdụziri n'ime pati PDP. Ndị eze ọdịnala n'ime steeti Taraba etiela ebewo n'ihi ka ndị omekome na-eyi ndụ ọha egwu ga-awụbanye n'ime mpaghara ndịda steeti ahụ na igwe ha. Otu onye ọkaiwu Godi Wazirike akatọla nhọpụta onye isi oche ụlọọrụ INEC pụrụ apụ na nso nso a Mahmood Yakubu dịka onye nnọchite anya ala anyị n'ime mba ofesi. Otu nwaanyị dị ime anwụọla n'ime steeti Katsina n'ihi ka ndị ụlọọgwụ gara na nke ha jụrụ eju ịnabata nzipụ ego site na transfa ma kwechiri na tupu ha etinye ya iku ume igwe oxygen na a ga-enye ha ego ha hụrụ n'anya. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.